Customer. How you mean? What did they say? Messi, the berries guy. You shot the Quagima. Emenya customer. Ngoma wonye biriza ahia. Woke melalume. Nde biraza ahia amam kolon de na bia ahia. He was going ara. Gichakpu ma wo gari ma wano mresi gano. Maka na bia zntanta hunu na agbago mgbo le kpokporo nwo gbede ha ka go kpokpo gunu mulo. No ngwa afọ ka nga na afọ eru mini. Gide eme. Ade na eru diwe. Akuna ni em na agbago. Parikwa nwago. Akwara na gbagi. Muna go nye ka ya ala. Okay, go there na bia. Mwo gbede ha ka gana. Udi akwa me na no mulo nga hebe. Ima waja. Akuta ya giba akokuna no wine. Aburi tudana na agbago no gina alani. Ana agwo no ku na Christ na bia. Uru no nga ure ndo no nyefe kwense ewure ga na akwa gi kote sa kwagbu ogo. Ebi anu duana. De dana ngame ga nga na no to ono agbopogo. Chineke akpọ ọkụ kechi unu bịara nga ngudi mulo nyima no nyonsi ebe niile mmiri ebe niile mmiri na ọlụ anyị me no nyo asị m ga mobs nna mob m na-ehicha lekwa aka mburu ọrịa eluigwe ga-apịa gị ụtarị mmiri nsọ m jiri isi ụlọ bịa awụfụchara na mmiri m gara na kemba ka m na-eji ejekwuru onwe m ejire na ya nga m na-emeju ihe ọjọọ nọgụ na ahụ ọrịa anyị ka m bụrụ ọrịa edi eluigwe ga-agba gị aka ntị. Is he not talking to me? No, he's not talking to you. He's talking to me. And let me tell you, you will never see me around this vicinity until you ask this fool, this idiot, to leave. Please come back. No, please come back. No, please come back. Leave me, I beg you. Happy Alawa people. I'm not the Diamond and the Imo! On the Chawuno. Imo! Anyway, Imo! Ah, you have killed me. I won't know Juku. Imo, my own Juku. We are leaving this place now. Hamo, it's a nonsense. I have this. Let me grab a book.